If you know, you know. Umunne, happy Boxing Day. Anyị bịa ka anyị wetelu unu ozi ọma maka Boxing Day. Maka anọ n'ọtụtụ tigbu ma zọgbuo. Ọbụọkwa ezigbote ọbụọkwa nọ nke egwuregwu. Ọkwa di na nwunye. Taa bụ Boxing Day, ịma na ọka bụ Christmas. Feruzie na-akụ ọkpọ. Anyị bịa ka anyị wetelu unu ọ dị mma ezinụlọ. Biko unu akụzina. Onye anwụna ma ibi efune, ọkwa ndị be anyị ka arụsi wee dị unu na Krismas a na-agba Krismas unu jos nnọọ di na nwunye rụzie ọkpọ na-akụ asịzikwa nke ihe na-esi asị na-anụ fa na-eliko nri nwunye esi na ọtacha anụ na ọtafọrọli anụ di esi ị na-akwa akwa nri mgbe niile ị na-akwa akwa nri ọ bụ ihe a ga na-aya wee si ọkpọ wee bụba n'anya ọkwanya ihe dị n'ụlọ wee pụba ilo sọsọ maka anụ jukwele eju bara abala ọtụtụ kwata ana ma ọtụtụ kwata efi ọtụtụ kwata ọkụkọ so nke ọbụla ịkwata anya atụghị n'anya unu tubu onye kelichie enye kelekele mee nye lie nye n'obi ọcha biko na unu anụzi na unu etubuzini ọ na-echetakwelu m ihe ịmago ọtụtụ ndị nwụcha na domestic abuse ghọtago osia na ọ gafe akụgbue biko kenene na this Boxing Day nu wee mee unu akụ na ọkpọ n'anya kama unu na-akụ ọkpọ n'isi unu aghọtago nke bụ na di na nwunye rụzikwa wee kwụba ọkpọ na this Boxing Day echekwa ịnọ nke egwuregwu amana nọ na famili ya ọbụla ha kọmọn anụ na-esi ụmụnne ọdụọkwanụ na mma biko na unu anụzina ọ dịrọ mma onye ọbụla pati ya n'anya dịka isi wee fuo onwe gị maka mbọsị ejekwa esi I do ganye na ọnwa ka ewe unu nwale ihe mụta akọ malụ mgbe ị ga-awa ọkụ ewe malụ mgbe ị ga-emechi ọnụ ụmụ nwaanyị ibe m ịma na anyị gbakwala ọlụ anyị nwere ọnụ rie nne ọnụ anyị na-agbakwa ka akpịyo ịgba anya nwoke na-arụ na-afụ ya jajajaja makwala ihe na-emechinete ọnụ biko ka a ghara ikupe gị ọnụ kwụọ gị jaja andị ị na-ekwudu shon ilo ọkwa nwoke nso maka nwoke sikwere ike nwoke nwere ọkpụkpụ kara aka okwuo gị ya n'ọnụ idum ihe akwa enweta onwe gị ọ gasịsịa gị eze makwala na adult teeth ọ pụkwara ọ na-azị apụta ọzọ adult teeth pụkwara na inwe ezikwe milk teeth eji ekwe akpata etufu abụọ ganyala ijekwe treat bụ onwe gị mebe nna mebe ibi na ihe unu ga na-eme ụmụ nwaanyị ibe m di gị na-aba mba imechi ọnụ ịfụ na ọnya na-aba n'ọkụ ya n'isi mechigodi n'ọnụ kwa ilega nga kpụrụ mmiri gbu ya n'ọnụ jidesie onwe gị ka ọ na-emegodi gị nokonokonoko ka ọ gị kwuo ikwukwe na biko kene onwego ndị nwụchara anwụ akụgburu wite iwe emechie regret ọkwa unu funu nke osinachi a sị na di eburu ụkwụ gbaa anya n'obi ịkakpi gbaa anya ya wee sọchinata wee sọ ọnụ n'ala ọkwana domestic violence ọkwụ ya ka m ji bịa kịta maka anụmihe na-eme n'etiti nwanne anyị nwaanyị na asị na fa na anụ ọgụ na Boxing Day nwa wee sikwa mba biko ụmụnne unu anụzina onye egbu n'ibi onye ebili unu enwekatakwana anwa ka m ghara ịnụzikwa ụdị akụkọ mana ọsị na-eme nwunye ebulu mbọ kwanye na-eme mbọ ka Delilah nka na onwe ọ na-akwa eji ozi ọpụta nnọọ oge esilide nri chi eji ofe ihe omelidi echi ọ bụla ihe a ka a ga na-akọ na Boxing Day anụ a na-enwe aṅụrị taa bụkwa Krismas amara m ihe eji wee si na Boxing Day bụrụ Boxing Day sonye na ya asịra m ga-ekwu n'okwu ma iwe na-ewe gị mana mmalụ mgbe iwe na-ewe si dị gị ike biko ike ikwune kama mgbe emechi kwuo nke gị ka a ghara ịkụ gị duga onye akwado mma ma ọsị kụọ gị duga andị na-ekwu ịbịa na nso na-awụ ya anya aka n'anya na-asị ya nyatikene gị ka itinye ị na-ekwu ịgarịga akụkụ ịgatie aka wee na-ekwu ike nwoke na nwaanyị ala o nwere ike were iwu kwụọ oge ụkpọ n'ọnụ kwụsịsịa gị eze maọbụ were ụkwụ gbaa gị n'obi ifugonu ka nwanne anyị nwaanyị si wee nwụrụ ifugi so ọ bụ ya ka eji asịsị anụ n'ọgụ ajọka unu afụghị ụmụnne biko kene na unu anụzina na Boxing Day nwaanyị pụta
ka anyị ka na-enwekwa aṅụrị. Ama m ndị bulu Boxing Day so ya nọ n'etiti Christmas si na 26 bụ Boxing Day. O kwesịrị ka etinye si box si ọsịra ọzọzi asị na wrestling eweli etiche ring sisi dị gbaba mgba nke taa nọ bụ nọ boxing onye ịpụrụ ịkụ ọkpọ onye ịpụrụ ịkụ ọkpọ o wee bụrụ ya bụ na ọ manifest na nwanne anyị nwaanyị na di ọ dịkwa egwu. Ụmụnne onye ọbụla mụtakwa akụkọ ofe lọla alọ zuola anyị nri. Ihe ọbụla ị nwere ya atụ gị n'anya nke ọbụla di gị na-ego welie elie ọtụtụ na-egbu emelisi sinsi ịnụrụ m igotenụrụ m nnọọ ofu ihe dị mma ofu ihe aka kpọkpụ nwaanyị ibe m nweche nke biko di inwe ego nye nwunye gị ka o gote ihe dị mma tinye n'arụ ya gote isi bie na-eme mee isi ọ bụkwanụ na ị nwere ego ịkọwalị ya onye akọwakwanụ ya aghọtakwa ọ bụrụ akọwalị gị ị nara aghọta inwe ego biko nye nwunye gị ego ka o je gote ihe nke ụnyaahụ bụ na asị na di anara ekwe ka o metụ ego aka na di bụrụ onye na-eje ego ihe nwoke anara eje ego nri n'afịa ogote azụ ọkpọ nke ogote azụ friji ogote azụ mangala ụkwata efi ụkwata nama ụkwata efi ụkwata ọkụkọ ụkwata tọkị ogbulichi enyi ogo egwusi ogo ọgbọnọ ọtọbachichali anya si anya na-esi n'eri mana ọ nara ekwe ka nwunye eje afịa jegote ihe a ga-esi o mechacha ugbo tie tụrụ alịa atọbachalị ya ma akpa rice ma akpa beans si ya na enye weli elibe ọ sịkwa na ọ nara nke nwa ọfịa ụgbanganga ife nwunye mmadụ ụgbanganga ọ sị na ọsọ n'ụzọ ka ọ maala eme ego o ji ebe ha na-agba nkwụ maọbụ ebe a na-eli olili na ọṅụṅụ ọ na-abụ ego na-emekesị ego ọ na-emebe aba ọ dịka ọzọ ọdụ mana ọzọ adị ọkwa biko kenene ụmụ nwaanyị ọkwa unu na-ata afụfụ ya biko ilu na-esi ebe di gị nọ na iwe na-ewe ịsanye okwu rapụ anya kwupesi ya ịrapụ ya okwu osi ya obi ọsọ mana ịsa okwu ọ dịka a na-etinye ọkụ na fuel ọ ya dịka a na-etinye ọkụ na fuel ịsanye okwu ọbụla chacha ịsanye okwu ihe asagodi ije tie aka ilu na-nso ịfụ na pọwa na ike efi na ọkụkọ arara n'afụ gị ndewo nụ ka ọ dị na mgbe ọzọ udochi ya nye na anyị akala ịfụnanya ma kesakwa ka ọ dị na mgbe ọzọ anyị ga-abịakwa ka emesịa n'oo.